Make history na Valencia. Ana m asị ọnụnọ ha na Valencia, ha ga-anọ ọfụma, ha ga-anakwa n'ọfụma. Ha na-ana, Chineke nna ga-eduru ha n'udo, ha naruo na be ha dị iche iche. Anyị nwa nọkwa na Valencia na-atinye ha n'ekpere, na-asị ka Chineke gọzie ha n'udo n'aha Jizọs. Thank you very much. My best regards to Womik Production. Womik Production has been of immense help to Ndigbo. We cannot express it. Express it. I say a million thanks to Womik Production, and may God guide them. Let that company grow. Let them get to Hollywood in the shortest time, in Jesus' name. Amen. Thank you, sir. Ụmụ okorobịa kwado n'ike ike dị 86 na-egwu ji adị n'ọbọlụ mgbe nke anyị ji ama ndị aka mbụbara aka ụbọchị aka ka na-eji agbaji aka igwe obele. Isi mekwu n'okwu na isi mege nọ n'ọgbọ, gịnị ka mere n'okwu? Isi mekwu n'okwu na isi mege nọ n'ije, agwa m ihe na-eme mgbadekwu gbanyebe ya bụ nne m osisi nnụrụ ụda ya eti une m atara m ose ebo nwanne n'obi ma ọtacha nke ya ebu ụgbọ ma anya atara m ose ebo nwanne n'obi ọtacha nke ya ebu ụgbọ ma anya m wee je were mma ka nje gbuo nwanne n'obi nwanne mere m ejene m were egbe nka mgbawuo nwanne n'obi nwanne mere m ejene m bụrụ ụda ka m kwụgbuo nwanne n'obi nwanne mere m ngwere nyarụ na-akọ ọgwụ nka nje gbuo nwanne obi nwanne mere m. Izuka mama nne ji ka ị mara dike righarịrị nna ya ebiri ihe lesara ịbịakwute dike nke akwụkwọ egwu abata ya ọnụ ijekwa ihe n'ụra ọkọrọ ya. Izuka mma na nne ji ka ị mara. Nne okorobịa, gwa m ka njem n'olule mgbe ekwe ji aha o nọlekwa kwuru aja bịa o nọle ekwe m ojiji o ịma mmụ nwaanyị na-awa m n'akwa onye nwa ji ego na ndị pụtara odilo na nchọwa ọdụkọdụ na ọdụkọdụ mụ na agba ekwe uwele ọsọ ọsọ bata o nne ndị ọ na-eme ka ọ na-eme m n'ihe oge elugo mgbe ekwe ji aha ihe mbute eziokwu m a na-ekwu okwu a na-eme eme. Enwere m ezigbo obi ụtọ. Ana m ekele Chineke onye mere ka ha niile gaa nke ọma. Ana m ekelekwa ndị Igbo bịaranụ na ndị si ebe niile dị iche iche wee bịa. Asị m Chineke ya gọzie nwe n'aha Jizọs. Ihe naanị m ga-agwa ha bụ ha nwawo na-anaghị abịa meeting, ma ha bịara taa were anya ha hụ ihe ndị na-abịa meeting na-eme, ha nwee ike soro ndị Igbo na-eme meeting, n'ihi na ebe onye bi ka ọ na-awachi. Ndewo nna, ịgbalị agbụrụ oge ndị ọbịa kọfa ya onye ọdọ wee kwere ha ọnụ n'aha Jizọs. Until the shell of the egg breaks, we never can say what is inside. Until the pregnant woman delivers, we never can say who is inside. Until you introduce yourself, never allow anybody to look down on your little beginning. We are Igbos. If we must make greater impact in this world, we must love one another, truly from the bottom of our heart. With these little inquiries about the Igbos, Womic Productions Spain hereby wishes all the illustrious sons and daughters of the Igbo Improvement Union in Valencia a happy 10th year anniversary and the Iriji Festival. Thank you for watching this program. nne gị ka ị mara. Oke gwa m ka njem n'olule mgbe ekwe ji aha o nọlekwa bụrụ aja bịa o nọle ekwe m odibi o ịma mmụ nwaanyị na-awa m n'akwa onye nwa ji ego na ndị bụtara odilo na nchọwa ọdụkọdụ na ọdụkọdụ mụ na agba ekwe uwere ọsọ ọsọ bata o nne ndị ọ na-eme ka ọ na-eme m nri oge elugo mgbe ekwe ji aha ihe mbute.